um Nkwọma na ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwazi onye nchụaja na ọdịnala restoration prayer ministry, ya nakwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ Eke bụ Nkwọ ụka, ọ nnukwu ụbọchị even na oraifite, ụbọchị ewepụtara pụrụ nnukwute iche ndị nze na ọzọ oraifite ji enwe meeting. Ụbọchị ahụ ka anyị ji akpa maka ọdịmma otu ọdịnala na ọdịmma obodo. Ụbọchị taa, ihe nchọ ka nkọwa bụ ihe niile ị kwesịrị ịma gbasalụ ndị ichie ya na ọzọ title taking. Maka na ndị bụ ndị ichie dị ndụ bụ ndị chiri ọzọ, ndị na-ezu uze. Adị m agụnyekwa ndị chiri ọzọ ụka, nwe ndị na-aghọrị onwe ha sị na ha chiri ọzọ ụka. Mụ nwa wee Ogbuefi wee na-amụ amụ wee na-asị na the culture and also title taking is purely omenala. Ọdịnala Igbo na omenala, maka na ndị nze dị ndụ, ndị nze ndị ichie dị ndụ nnọchitere anya wu a prototype of ndị ichie nọ na mgbago. Ka m kọwara ihe ị kwesịrị ịma gbasara ndị ichie, ndị chiri ọzọ. Mma ebido na nke a wee kọwazielu gị ndị bụ ndị ichie, ndị nke adị afụzi anya, mana echefukwala na-enwere ndị ichie nwoke nwee ndị ichie nwanyị. Tata ọ bụrụ na ị nọ wee nwee isi ọma ịfụ vidio a, tụọrọ Chukwu mma maka na enwere nnukwu ihe omimi ị ga-amụta n'ụbọchị taa. Maka na ihe nwatakịrị nụrụ n'ọnụ okenye ka o ji akọ akụkọ onye isi, o ji akọ akụkọ okenye. What you don't know is only a mystery to you and not to all. And onye amara ebe si n'ozu na-awa ọchị ịbọ, o wee kesi n'ụkwụ. Ịghọtara ya? N'ọnwa Maachị, anyị ka na-achụkwa àjà anyị na-achụ kwa ọnwa na Ugochi tubelu ọdịnala temple. Aja a bụ ndị na-esonye na aja bụ the friends of the temple, na ndị enyi m na ndị ihe anyị na-eme na-amasị, nakwazi ndị na-esonyere Ugochi tubelu ọdịnala temple na ozi anyị na-agbasa na mba ụwa gbaa gburugburu. And echefukwara ihe m na-ada ekwube na distance is never a barrier. Kama na ọ na-abụ ihe mmadụ emewuro ọ sị na ọ dịrọ possible. Ihe anyị na-eme bụ ihe mmụọ. O nwere ndị na-esonyere anyị na aja a na-achụ n'igwe nke ọnwa Maachị. Ya bụ aja anyị bidoro na 6th. Anyị ga-emechikwu ya na 20th. N'ụbọchị ahụ ọ ga-abụ nnukwu mmemme, maka na anyị ga-achụ aja ka anyị na-eji achụ n'ụtụtụ, aja mbuli elu na aja ịpụta ihe, aja nsure ọkụ. Anyị chụcha ya na temple, ọkụzi ebe 10 nke ụtụtụ, anyị kwarụ ihe onyinye na ihe ọnụ na-eri anyị ga-eji gbadara mmiri jee chụọrụ ndị mmiri aja. Anyị chiatakwazie na temple before noon.
wee gbuzie ebunu wee si lụọ ya. Aja nwere onwe na-ajịpụta ihe, aja ebunu emebezie saraka esichazie ya, a ga-eri nwụọ. So ebe ọ bụla ị nọ, you are free to come to Ugochi na temple, join ya anyị na ya saraka anyị ga-eme nke ọnwa March 20th of March. Now ịmalụgoro ọ bụkwa ndị iso na ndị emitụrụ ọkụ isonyere anyị na nke ọnwa March, kwadowekwa maka nke anyị ga-eme n'ọnwa April, ga-ebidokwa na April 6. Aja anyị na-achụ n'ọnwa ndị mmadụ na-esend their prayer request. Yeso na aja ịchụ aja anyị n'igwe. Ugochi tubelu na temple, anyị na-agba afa mmiri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche dịka onye nchụaja. Anyị na-akwụdokwara ndị enyi anyị, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mmadụ, na-agọrọ ha ọfọ, na-ekwubi okwu n'isi ha. Ndị dị na ana mmadụ, anyị sị na ha ga-eweta ihe ọma dị na mba gbanata n'ụlọ, na ọkwa na-akụrụ ụlọ onye kparị ya nọ. Ọrụ anyị ebe ikwubiri ndị mmadụ okwu, ndị a na-achụ ọchụchụ, ndị a gbara ụchụ mmụọ na ndị ụchụ mmadụ, ndị a na-achọ ịnara oke ha n'ike, ka anyị na-ekwu na ọma emezi. Ọnya bụ ọrụ anyị na-arụ n'Ugochi tubelu na temple, na ịkụwakwara ndị mmadụ aka nri na aka ekpe, na ịkụwakwara ndị mmadụ dịka onye nze ihe bụ core ọdịnala stand for. Yes, ihe bụ core ọdịnala Igbo. Na-agwakwa ndị mmadụ na ịgwọ ọgwụ abụrụkwa ọdịnala. Ịgwọ ọgwụ ọjọọ abụrụkwa ọdịnala. Ọdịnala bụ ụzọ ndụ, ọdịnala dị nsọ, ọdịnala bụ maka ndị na-asọ nsọ. Amana ọtọriti n'ihe gbasara ọdịnala dịka Eze-Ana. Abụ m Eze-Ana maka na echiri m Nze-Ana, bụ ọzọ karịsịrị ọzọ niile a na-echi n'ala Igbo. Ọzọ a na-echi bara ụba. Enwere obere ọzọ, nwee nnukwu ọzọ, mana mma akọwa ihe abụọ ọzọ ka o doo anya. Ọzọ a na-echi dipendịrị nke ndị na-echi n'ọnụkụ daịrị ya clan, so ya ụmụnna, maka na a na-echiwe ọzọ bido na ụmụnna gị wee chịpụzie n'obodo at large. And na-abịa na each clan na villages n'ogbe dị iche iche, a na-enwe onye isi ọzọ. Ya bụ na ịchọ ichi ọzọ na clan gị, onye isi ọzọ gị ga-ama, ọnya ga-enye gị the list, the processes, guide ya gị. Anya nwaanyị onye isi ọjọọ ahụ ga-aga edegido gị wee ruo ụbọchị a ga-etube gị ugo. Itube ugo bụ nka. Onye ọbụla nwere ike ijegoro Ogbuefi mana ịtụba ugo, ọ bụrụ na obodo mba oraifite ebe ndị nze nọ, you dare not grow Ogbuefi. Yes, we collect it. You understand? Yes, we collect it. I had ekwuzi okwu na ituru ugo. Ituru ugo mana na. You don't understand? Onye ọbụla nwere ike ijegoro Ogbuefi na ọ dị n'afịa, mana ị ga-egbu ya ebe ndị ofeke nọ. Onwe ndị mfụrụ na-abụ ha jebe njenje nwaanyị ije nụta nwaanyị na mba, ha chọọ ofu okenye ha ndị anyị na-akpọ ndị nze na-agụ. Yes, ha adịghị eri oke mana ha ji eze ekere ụmụazị. Ọ dị ndị a na ha jebe ụdị ihe dị etu ahụ egburu Ogbuefi bunye n'isi. Ọ na-achọ respect, o ruo na mba a na-akpọ ya nze. Dekwa gị uche dịkwa ya.
n'ọkwa ihe onye chiri ka ọ na-ezelụ. Ọ bụrụ na ichiro nze, ị kwesịrị ịnara utoro dị na nze, maka na ichi nze abụrụ sọ the earthly regalia, ọ nwekwuru spiritual crowning, si na ọ bụrụ mmemme jos ka ọ bụ na a na-eme. Ọnya ka o ji abụ mfụ ndị si na ha na-echi ọzọ ụka arụmamụ ha amụ ndị a chọrọ ị na ebe ha chọrọ ị na ebe a, ụkwụ ha dị n'ụka, ụkwụ ha dị n'omenala, maka na ọ chọrọ ka o bilọngụọ, ka o so na ndị eji ụkwụ ha wee na-abụ itinubere, maka ihe ọ na-ejekwa ụka mana ọ chọrọ ịbịa chi ọzọ. Nke bụ eziokwu bụ na ọzọ abụrụ ihe secret, mana ọ bụrụ ihe ofeke na-echi. And before ichi ọzọ wụ a purely ordinary thing. It has nothing to echiche agha ọzọ ụbọchị ụka ije Thanksgiving fada efe mmiri nsọ, ihe a mmekasị ka ị na-emekasị, ị na-aghọ onwe gị aghụghọ. Before ichi ọzọ nwere processes. Ị mana mgbe gboo o nwere ihe a na-akpọ igbu ichi. Ị ga-afụ ụdị ndị a esegasịrị na artifact dị n'ego onye gburu isi. O nwere ihe a na-akasị etu a ka ihu niile, manụ ndị gbusuru ihu ọnụ ichi a na-akpọ ya igbu ichi. Na be anyị bụ oraifite mgbe gboo anyị na-eje n'ụmụdị ọka, ndị ụmụdị ọka na-egbu ichi. E nwere ndị ọnụkọ bụ ha nwa na-egbu mmadụ ichi. Nna nna m bụ a great dibia and nnukwu onye nze na ọzọ. O gburu isi mana chi na-efozi ma na-ewepụnata ụfọdụ ihe because of civilization, and that igbu isi a na-adị so painful because na mgbe eji eme ya adị tasha, nwere ike emechaa ya ọbara ga-agba gị n'ahụ that day, ọ bụrụ tọkọ. And because of na enwere ọzọ ihe dịka ọya kasị nkụ, maka na oge mgbe gburugburu enwere ihe dịka HIV mana sinsi ụmụ ọya amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ pụtara, maka na ofu mma agha ejigbukwa onye a ka agha ejigbukwa onye ọzọ. So ọya dịka HIV sogbu mekwuzi ada egbuzi isi. Ụfọdụ na-egbugoro egbu nwere ike iji obere ụzọ wee mee ihe a na-akpọ pinchọm na eghere gị ihu, mana it's no longer noticeable agba igbu isi. Yes, enwere some certain things emerụ slight changes but it still stands. Ọtara ọchị ọzọ bụ one ofu ihe dị nnukwute mkpa na onye ọbụla chọrọ ichi ọzọ. Ọ bụrụ na ị ga-echi ọzọ, ị ga-asọrịrị nsọ, and nsọ ọdịnala. Ọmụka na ọzọ eji aka nka ichi ọzọ mana ịsara ile, ịmara na ọ bụrụ ọzọ ka ichiri na ichiri ọzọ ndị ụka. E nwere ụzọ dị iche iche ụfọdụ ndị mmadụ bezie, mana one particular high mark of any mmemme a na-eme ceremony of ichi ọzọ. O nwere oge ọ ga-eru agụọrụ gị nsọ, a na-akpọ ya ego nsọ. Agụchalụ gị nsọ, ihe ị ga na-asọ ikwelu onye ka a ya agụchara bifo eme gị ebunye gị okwu wee tuwe gị ugo. Mana ihe anyị na-afụ kịta bụ na o nwere ndị na-asị, ndị a na-ekwu na-echi ọzọ ụka, ha nọrọ ebe a ọ masị ile like mụ nwa EZE-ANA. Mgbe m chiri EZE-ANA, a na-asị ile asara ile, a na-eweta ihe eji asa ile, asa gị ile
n'ige kwururu eziokwu mgbe dum n'ebe ọ bụla akpọrọ gị. You stand for the truth, you stand for the just. Ịma anọkọ ebe a na-eri ngarị, a na-eri aka azụ, ma ebe a na-achọ ka emegide mmadụ. Onye abatara even to today. Ebe ọ bụla ị chọrọ ịga aghụghọ, ma ọ na ị chọrọ ka ekwunyere gị okwu azụ, ma ọ ka aba aka ya ga ebe ị na-azọ ihe abụrụ nke gị, you dare not come to my house. Kedu ihe ị ga-enye m? You have nothing to give me. Nobody can bribe me for anything, because I will always say the truth. I don't care who you are. That is why I'm not even interested in politics. I'm not interested, because I will always say the truth the way they are. Why I'm not interested? I'm not interested. The only thing where Messi will support anybody in politics is somebody that can swear with Odinana. Nia kekwe eziokwu, stand eziokwu, and he will never loot public fund. Kama si kwubo onye nwa nnukwu ụgwọ entitlements esinye, mana that public fund will not loot it. Secondly, before anybody will get my support, secondly, need restore Odinana morals in schools. Na akuzi ihe gbasara Odinana Igbo. That is the only way I can support any candidate. That's one by God. Man obodo, I stand for the truth. In a agwo, don't call me. Maka echiri m ọzọ ana. Ọzọ EZE-ANA bụ the highest ọzọ. Kembugoro bụ na onye ọbụla chiri ọzọ, ịwa akwụkwọ m ya ma nzu okoro, etu esi atụ 4, ma etu esi atụ nzu line 5, ma etu esi atụ ịwa akpa aja tụba 7, ma na eburugo dibịa. Ichi ọzọ ịtụba 8. Before anyị tụkwasara n'elu maka ọzọ title ichi. Mana anyị nwa bụ chiri EZE-ANA na atụ 9. Ntụọ 8 as onye chiri ọzọ. Atụ m 9 maka na the mother earth that emere m na mbụ EZE-ANA. Nwa iji m ọfana. For that reason na nji ọfana m atụ Ghana. Like nnukwu nna anyị chiri EZE-ANA before mwachie, bichazie before mwachie. Ihe ọ na-atụ maka na enwe na onwe ya na-atụ 10. Ihe o ji atụ 10 bụ na nwanụ nke ikpeazụ bụ maka alụsịkwa anyị ụlasị ka ọ na-enye nne. Ọnya ihe kwesịrị ịma. EZE-ANA nwere nsọ. Onye chiri EZE-ANA ama eri ndị nwaanyị nọ na nsọ si. Onye agbata na m nwa Ogbuefi for any reason ndugagoro mmadụ any occasion or burial or whatever, I will never eat there. Beluso maọbụ burial anyị bụ ndị nze jelo. Then ya bụ burial anyị bịara amalugo na ga-enye anyị ihe kwesịrị inye anyị akpọkwa anyị by the side. Then nye anyị wetara anyị ọkụkọ eji ana anyị nri oke ọkpa. Without iweta oke ọkpa eji ana nri, mụnwa bụ onye nze will not eat. Ọ bụkwanụ for anything na ndugara gị okwu nwaanyị ma okwu ihe ọbụla ọdịnala, before I will be able to eat there, eweta ofe oke ọkpa eji ana m nri. Maka gịnị? Amụrụ m onye siri. That oke ọkpa stand for the purification before onye nze ga-eri nri. The only way, only exception enyere m bụ ọ bụrụ na m travel outside Anambra State, meaning that I will not come back to my house same day. I'm accepted because
I can travel outside the country. Can travel. Now, I'm permitted to eat there in open restaurant. Hmm? But on a very good day, whenever I'm in Anambra State, it's forbidden. However, even if I'm a short travel, I normally like not to be eating some of this cooked food. But you can enjoy gala, all those, some of those things, and sustain yourself. Why? That is one of the sacrifice. Do you want me to tell you another sacrifice again? I said, "Zana Ugochi tubelu." And one of me keep wine when you're in a hotel. Hotel, yeah? My man, as you Ogbuefi, ichie no more than one wife for any reason. No, I don't know bag. Mana, that one is not my problem. So, but instead of you to be moving around, get that one married. Hotel, yeah? Ka mmụọ ndị ichie nọ na ngwurube nna gị mara na ọ bụ gị na onye a maka ọrụ ahụ n'otu as onye nze. Onye nze is a custodian of culture of his people. Mgbe m chiri nze ana, ndị ikwu nne m wetara m ụfọ na abụ ụfọ alara mme na ụfọ lara mme eji agwa n'okwu. Ụfọ alara mme bụ ka ihe eti na-akpa obodo zukọ ikwuchi okwu iti ọfụna na asị ọgwụgwụrụ na ọrụ etu a ka o si wee mee n'ọfọ na oshi onye si ka ọgbara n'ikwuchakwa eziokwu ịma itinye ọfọ na akpa na ana onye gbaghazie ihe o kwetara were isi bụrụ nke lara mme bụ nke eji agwa n'okwu dịka nze ana. Ịbịa na Ugochi tubelu na temple, ị ga-afụ obi Eze-Ana Ugochi tubelu. Ịkwa na ma YouTube ị ga-afụkwa ya. Na n'ime ya bụ obi ọfọ Eze-Ana is there. Nke lara mme na nke lara mme. So eji m ọfọ nze Eze-Ana wee marụ ya. Enwekwara ọda nze ndị ọzọkwa gbagotakwa anụ. Mana o nwere simple science ị ga-eji wee gba. Example, m na-aga n'ụzọ ịma ama na mgbede dị n'ụkwụ na ebe fụrụ ya anyị na-akpọ ya njata. Yes, njata bụ maka na m chiri nnukwu ọzọ. Enwekwara ndị ọzọ na-agbakwa njata n'ụkwụ mana ọ bụrụ Eze-Ana ka ha chiri ọda ọzọ gbagota anụ mana ọ bụrụ Nze-Ana. Adịka onwe ndị na-echi ọzọ kiwi and so many and so forth na-akpakwere n'ụkwụ mana ọ bụrụ Nze-Ana. Anyị nwa na-echi Nze-Ana because na my clan bụ Nze-Ana ka anyị na-echi. Then nke aga enwekwa ndị na-echi obere ọzọ, ndị obere ọzọ gasị. Example, some of these ndị a na-achịkarị ọzọ ka na-awụkarị obere ọzọ ihe dịka ọzọ dara na ndị ọzọ gasị. Ha dị agbere n'ụkwụ ọkwe tabu mmadụ egbere n'ụkwụ wee jigbu nwaanyị dị hotel ịdọtala maka ndụ na ọ bụrụ na onye a chọrọ ichi ọzọ ka nka ọ nwekwara onye nkwere ike iwu nwanne gị ma ọ nwanna gị mana o chiri ọzọ mana ọ na-emekasị ihe o metara were isi eburu. Ịghọtara ya? You are expected to be a role model, understand, to live a life worthy of emulation. That's what you also. Now, before ndị ụka abịa, ndị ọdịnala nwere ya bụ that prestigious title dịka ichi nze na ọzọ. Mana nke ndị ụka ọbịa mere, ha bịara they stole it from us. They created what they call knights to mimic that cultural title of ọzọ. Mana echefukwara dịka nsi kọwara mgbe gara aga nkwụwara ya na abịa n'ọzọ enwekwara ndị na-echikwa ọzọ na nwaanyị dịka onye chi nwaanyị chiri ekwe. Ọ bụrụ na Oraifite nwaanyị chi ekwe ọ na-equivalent to nwoke chiri ọzọ. Nwaanyị dị etu a ga-apụtakwa tụọ nzu na public. So many things o nwere ike imewu ordinary nwaanyị anyị eme
ọ nnukwu nwaanyị, ọ ha ga na-agwọ nnukwu nwaanyị. So ọkwa ọzọ nwaanyị ka o chiri. Ghọtara ya? Ọ bụrụ na ị na-erote ị na-afụ ihe dịka ndị ụmụ Igboro Ọnịcha, ihe afụcha ha ka ha gbacha elephant tusk or horns or whatever, elephant tusk, yes, ụfọdụ agbacha n'aka, gbara n'ụkwụ, a na-akpọ ha ndị Igboro Ọnịcha, mara akwa white, ị na-afụ ha ndị side Delta, Asaba, ị ga na-afụ ya ọ nnukwu nwaanyị. Then nke aga nke ọzọ bụ so efugo na na-enwere ndị nze na ọzọ, then nwezie ndị ichie nwoke na ndị ichie nwaanyị. Etu a ka ọ dịkwa na mmụọ. Ma before gaa n'iru, ndị night a nwere level, nwere obere night, nwee bigger ones. Enwere night of St. John International is regarded as small night. Yes. Nwekwa Murumba is higher. Then ngwa ndị karịa na enwezi Sylvester. Night is called Papa Night or Night of St. Gregory. That is Papa Night. Ụdị nke ndị achịburu Anambra State. Maka na in recent time, ọ dị ka ndị niile chịrị Anambra State bụ sasa ka ha wụ. Yes, all sasa ka ha wụ. So at least the 3 previous governors. Okay, 2 plus the sitting one that all night. So that is the thing. Then my name was Papa Nights. Papa Nights are people that is more connected to Rome. It's like they are the service of the Pope, the Papa, like the papacy, the Papa Night. Was the double nights for the diocese, for the bishops and the rest of them. So what I'm telling you that now England and the foreigners, the whites, they learn that one from Odinana. You know, now they are claiming it. They are not the same, because what they took is what they met we are doing. They now they model it in their own way. So here na Chigwagena, each other is older than night. Kaga. Then Abejen and the ichie will this like what they got the name Chinites. Am I gonna hide night will in her exalted position among the faithful. Now Nandine Jokobia. The same thing no Odinana Igbo. Ndị chiri ọzọ nze na ọzọ nọ na higher pedestal karịa ndị ordinary mmadụ akpọrọ ofeke. Ịghọtara ya? Yes, ọ bụrụ na ọzọ na-ajụ gị bịa chi ọzọ, mana ịchịkwa ọzọ sọkwa nsọ anị dị na ya. Then gaga. So abịa na in creation, enwere ndị nze na ọzọ, ndị ichie. The church people call them saints or elders. Ijekwa na akwụkwọ ndị ụka ọbịa mfe mana akwụkwọ Revelation, akwụkwọ mkpughe, ị ga-afụ ebe e kwuru maka the 24 elders. Ịghọtara ya? Enwere 24 elders, ndị ichie, ndị okenye. Mana before ha na-ede nke ha na ọdịnala na anyị gbabụ niile enwere otu ndị ichie. Mgbe kọwara gị bụ na mmadụ nwere ike ime reincarnation multiple times ebe ọ na-asachi to be perfect. But at the end of that allocated time given to him or her, if the persons remain adamant and refuses to mature the way it should be, the person will face the total annihilation. The person's name will be expelled from the book of life. Only the face young will be. You face total annihilation, you no longer be human, you will be demoted. Mana brother can be today. Mana ndị ichie bụ mgbe mmadụ in search of perfection, well perfect ya,
wee banye n'otu ndị ichie. Onye ahụ the highest maturing point every human spirit can mature. Ndị ụka kpọrọ ya na onye dị etu anọgo na paradise. So in Odinana, the highest perfection every human spirit can be is belonging to ndị ichie. It's a decision making body. So when a human spirit mature by coming to the earth through reincarnation multiple times and mature, the person anọrụzie n'otu ndị ichie bụ ebe ọ ga-anọzi n'otu decision making body. So ndị ichie ndị ụka kpọ ha descent. Otu ndị ichie bụ otu gbagotaranụ the highest point every human spirit can mature. Ịnọ n'otu ndị ichie isogo na ndị nto na-afọ that creation, isogo na ndị bụ ndị eji okwu ha bụ izu the spiritual realm. So mana o kwere ghọta onwero any lineage nwere onye ikwu ma ọ bụ onye ibe ha nọ n'otu ndị ichie. That is why it's very important for you to recognize ya ndị ichie be nne gị na ndị ichie be nna gị, very important. And ọ bata n'ọdịnala Igbo enwere obi ndị ichie ebe ha nọ na-anọ na-enwe nzukọ na-akpa maka ọdịmma their ndụrụgandụ, their generation upon generation. On now the important of obi. The obi enwe ezumezu ndị ichie. Obi iwe ebe edo nsọ kpatara na ezigbo obi alụrụ maka ọdịnala dedicate ya. Nwaanyị nọ na nsọ adị abịa. Nwaanyị oruru ọbara, nwaanyị gbara agba ọbara nọ na nsọ ya ama aba n'ime obi. Rather, nwaanyị apụta n'ihu obi, onwe onye ọ chọrọ ka ọ kpọọ okwu aka kpọrọ onye ọ chọrọ ịkpọ. Mana ọnwụ na ọkọ bata ebe abịa no. N'obi adị enwe nzukọ n'obi n'abalị. Mgbe gboo mgbe Enugu anọsa, mgbe isi ọgọdọ na-adị ebe amadori ya, obi adị arụ ya n'ime ụlọ, a na-alụ obi ofesi ilu. Nke bụ na ụmụ mmụọ ndị ichie jere nzukọ dị iche iche nwere ike ịpụta banye n'ime obi nọ ebe a nwee nzukọ akpa maka ọdịmma ezinụlọ. Ha zọpụ ike akwụkwọ ebe a ka ndị a na-anọ wee na-eme nzukọ na-agba maka ọdịmma. Mgbe Enugu anọsa, even before the war, ị ga-enwe obi before you were allowed to each other. Mana economy bịaziri dizie etu ọ dị na a na-emesi na onye ji arụgodo obi nwere ike ichi ọzọ. Maka na etu economic situation si na Nigeria. So n'obi a bụ ebe a na-apụta, a na-ewekọm ndị ọbịa. Ebe mmadụ na-agazi nwere ike na-agagasị nwere ọgwụgwọrọ obi mara ịgagodo oge a na-arụ ya na-edu ikekwe nwere ike ịbanye n'obi anwa. Ya sọngasị ndị pụrụ akwụkwọ mmadụ dị elu ịnọ na nsọ ụdama iwu nwoke iwu nwaanyị ịbanye n'obi izuchọkwa ike iburukwa ihe ọnaba onwe onye ya achụghị achụ. Mana ọdụ ụtọ n'ụwa security challenges everywhere ewere na-alụzi obi n'ime ngwuru. Mana ọ nkwa mistake ndị mmadụ na-eme. Ụfọdụ ndị mmadụ kịta n'ihu ihe na-afụ na social media, maka na ụfọdụ n'ime ha dị ụtọ ignorant, eje na-achụ ka ha mụta ihe ha bụrụ ihe na-eme. Iwe ọchị ya ka nsi wee elu ma ya obi ịfụ na arụnyere ya toilet. O nwere ihe anyị na-ada afụ kịta. Ụfọdụ ndị mmadụ aghọtara ihe ha na-eme ka ha mee. Ụfọdụ na-eje were room runye n'ime obi. Ụfọdụ arụnye oyi obi, ụfọdụ arụnye ụgwọ toilet. Na-asị kedu ndị mmadụ ghọtakwara ihe a na-eme.
obi adịghị enwe toilet. Hapụ ụfọdụ ihe ndị kpatara ego nwere ike ọ na-eme na ya na-eje ụka, ọ lụọ ofu ihe ezigbo ya obi dewe ochie decha ihe ndị ọzọ tinye toilet ihe niile bụ ma ọ tinye adịya sekuriti rum adịya sekuriti rum na ya, ọ bụrụ obi ka ị lụrụ obi iwu ebe edere nsọ. Because once you add the toilet there, ihe ọ pụtara na mmadụ ọbụla mmadụ nwere ike ibi na that room dị ebe ahụ. And ọ bụrụ na mmadụ nwere ike ibi ebe ahụ, nwoke ma nwaanyị nwoke bi ebe ahụ nwere ike ịkpọbata nwunye ya nọ na nsọ. Ọgwa nnọọ nwoke bebe nwere ike ịkpọbata enyi ya nwaanyị nọ na nsọ n'ụdị ka o yuzuo the toilet facility dị ya. So ọnọdụ ka ị pụtara n'ebe ndị ụka rụrụ chapel dị ọrụnye toilet ya, iru ebe dị dọn. So ndị niile na-arụ ya na-akpọ ya obi ụnụ aghọtara ihe unu na-eme ya abụrụ obi. Irunye ha na toilet ya ọ bụrụ obi. Obi is a sacred place, is a consecrated place. Then who told you na onye ya nọ n'ụdata obi ahụ as long as toilet dị ya in nonsense. Ọ bụrụ na erunyelu a room na ya attached to the obi unto say no a parking store ebe nwere ike idewe ụfọdụ ihe dị iche iche is understandable a little as no civilization. Mana once you take the toilet, forget it. Because the sanctity of the obi can never be granted. Achi ime ife onye chi zakpa ya zakpa, onye chi zakuru ya zakuru, not zakakuru. Obi is a sacred place where sacred artifact and so many things are named. N'Eze-Ana Ugochi to na temple. Once you put out to general temple, they got you off. Then ebe ọzọ na-ehe the one ije n'obi. They told my ancestors, ndị ichie nwoke na ndị ichie nwaanyị tụọrọ ha nzu, tụọrọ ha edo, tụọrọ ha nkwụ, wakpụrụ ha ọjị ụtụtụ. Mmesizie nke wee njebe na altar ebe mmanụ wee kwubi okwu n'isi all my spiritual children all over the world. So ajụjụ na-ajụ gị bụ ọnya kpatalụ ịghọta ihe wee obi, ma na obi wee a very dedicated sacred place. Ọnya ka ụfọdụ ndị ụka na-emimik wee ike asị na-arụrụ chapel ma ọ na-arụrụ yes chapel or not even grotto. All the important of obi ọ bụrụ ihe eji ama njakịrị, ọ bụrụ ihe eji akparị amụ. Ọnya kpatara na ezinụlọ niile kwaturu obi nọ n'ọkpọkọ ya ruo taa. You cannot pull down ebe ezumezu, ebe nnọkọ ụlọ ndị ichie ebe ha na-anọ abịa akpa maka ọdịmma their generation unborn, na ebe ahụ esi na-abịa na-akpa maka ọdịmma nke ezinụlọ na ngwuru. Ịkwado akwatuo n'ala na ụdị na ịbara ịlụ ọdụ ezinụlọ. Ịkwatuo ya ịkwatugo onwe gị, ịkwatugo business gị, ịkwatugo ya destiny. So ọ bụrụ na ngwurube isi na dibịa gbara gị afa, ọ bụrụ na ngwurube nna gị ewu ngwuru ebe a kwaturu obi, were ọsọ were ije jee ruchie nyawa obi nekọghị na mpịawa azụ. Ị ga-aga ruchie obi ahụ pịọ idi. Iruchie obi ahụ yọọ ha mgbaghara for messing up. Ịma afụfụ nna gị talụ na nkwekọrịta o nwere ụdị ụmụ mmụọ na ezumezu na ndị ichie before erected that obi. Ịma ọtụtụ n'ime ndị mmadụ na nnecha ihe ụfọdụ ndị mmadụ na-eme asị m ndị mmadụ na ha na-eme efuru efu. Nnukwu nna gị that raised that obi mere consecration, nwee nkwekọrịta with the ancestors before ọlụ ubere ha that monument. Ịkpatara ego ndị mmadụ akpatara ma ọ na-ese na ịkpatara ego na ịchọrọ elu n'elu dị afọ of all the land dị na that ya compound ebe efere ya akwatugo obi. Ịma ọ na-eriri gị eri na ọ bụrụ na ịkpatara ego n'ihe ike ebe ụzọ ya mere bụ ọ bụrụ na ife na dị obi ha adọzi to ya test
rehabilitate it. After the rehabilitation, roof it. You can even put parapet. Like mine, I put parapet. Well, this standard, they better go no be EZE-ANA Ugochi tubelu. A man, yes, this is money no be. It was my ties. When he had a bobo, he had the coach, na di n'obi, and a bobo. In modern obi like mine, I'm on their ties, both the floor and the name obo. He get to see how much need to see the bono. He do see no honor. Odinana Igbo. Ọtụtụ mgbe ọ na-achọ ihe na-eme ụnụ dibịa gwazie gị ihe ị ga-eme ị na-achaghasị anya na ego dị too much mana ọgụ kpatara ya bụ ọkpara nkụ ahụ si ngwere ya bịara ọrụ ihe mụnwa wa Ogbuefi na-eme mgbasị afọ amara m ebe mmụọ si agbawa ụgwọ ọ bụrụ na ngwurube nna ya o mebiri ihe ọdịnala jee mesie ya of course ọ bụrụ na akwatụrụ obi kpọọ onye ofeke na ụdị ọlụ ezinụlọ ọbịa bukọrọ ma obi ihe dị atụmatụ dị n'obi ma ọfọ mebie ịma ọrụ edo gị ụkwụ na nsị abụghị ị na-eche ka m nwa wee Ogbuefi EZE-ANA gwa gị ịzụ ọrụ put yourself into mess and asụ m onye nụọ ya bụ onye zakọ ya bụ kedu ka esi eche na biznes ọ ga-aga kedu ka ị ga-esi na biznes na agha etigbo ebe itikpọrọ ebe ha na-akpọ maka ọdịmma ezinụlọ iwere ọsọ were ije jee modernize garịa data ụlọ ọ bụrụ na itikpọ gị eyelu ụlọ ọzọ ihe agha ịkpọrọ ụlọ ije chụọ ebe ọzọ yọọ ha medo ha obi lụgharịara ha obi ọzọ maka mpịawa azụ n'iwu dị ọkpara ma na-eririgheri n'ụka does not give you any right over the obi that obi n'iwu dị ọkpara wee inherit that particular portion of land the obi no is not yours. It's for your entire lineage. So therefore, that obi must be maintained. That's why Odinana again, you get one do for I be 5 minutes. Obro obi bo here problem in the face. You know what why you are facing the problem? You have not done the right thing. Outward dual forces, my people are suffering because of ignorance. What you are suffering is because of your ignorance. That's why your business are there. That is why after again that is even why enwere ike asị gị lụọ ọrụ ụmụ isi na-enwere ego mmụọ agwazie gị etu ọ ga-esi wee mee because na ị ga-abụ that money ada ghọrọ mmụọ ahụ ọ nwere ndị ga-abụ agbacha alụ gị afọ instead of ụmụ ịrụ ọrụ dị n'ụzọ gị ị na-akọwarụ mmụọ na-ịma ihe o nwere ndị mma ịmụrụ onwe ndị na-anọkọtasị na ha na-achọ ego ha n'efu ma ọ ngwa afịa ha n'efu o nwere onye nke nọ mgbe m nọ n'ụka ọbịa many years ago I remember this particular day she was a teacher she's a teacher then every time ọ bịa n'ọgbakọ unu ụka anyị na-agwa anyị na ego na-efu anyị jụbụ ya o nwere onye nwere key room gị ọ sị no nọọsụ ya bi and nwere onye ji anyị medogo mgbe anyị tụnye ha lụsị aja echenji ka ire ya n'onwe eji spek ihe o chenyekwa ka ihe ego ya n'efu o nwere ike example o nwere ike ode 1000 na o nwere ike ọnọ bụ sọ ya ejesi n'ebe ego ala ego nweke for 700 spiritual stealing mmụọ na-ezughị ori menetes na-aka ọsị ya o nwere ike ọ bụrụ ihe menetes agbara odije okwube ịta mmọnwụ mana you need to go back and settle with your ezumezu and the mmụọ gị na ha si n'ite ịgba afa so o nwere ọtụtụ ndị mmadụ nwere ike ifuna na-ezughị ori sọgụ ibi mana ịnọkọta ihe idebe ya afụzi ihe dị shọn idebere ebe ị nwere ike ịbịazi ifu ya ebe ọzọ o nwere ike ihe idebe ịnọkọtazi ifu na ọma ezuzi eji etu ọ dị and nwekọrọ onye jika ihe ọ dị ka ihe ofu onye gwara m kpọrọ m na fon na-agwa ndị this morning before mbido fima bido this video teaching ọ na-enwe problem ihe mgbu ya ka na-ebitota obere mana ọ an importer he is doing well so mana from last year o bido na-enwe ihe mgbu ihe na-adagharịrị ya o were sometime last year mmadụ onye na-alụ ọrụ ya na ya nọkwa ofu ebe wee kpọọ m na fon sị m na
wee gwa m ngwa na enyi nwoke bịa kọchara ya ihe ọ na-apas through. O wee sị oke na o nwere onye ya ma bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA na-arụrụ ya ọrụ ka enye nọmba m ka mụ na ya chat ya. O wee nye nọmba m, mụ na ya nwoke kpacha wee gbachara ya afa ndị isierie ihe ọ ga-eji wee rụọ ọrụ ya fọnyanwa na ya dị smart na not dị too much na keke esiwepụtaga ego ole dị etu a wee rụọ ọrụ ụzụtata ihe dị n'ụzọ ya. Mgbazikwa ya nkịtị maka na asị m kwuo n'ọnụ ekwuo m n'ọnụ, mana asị nje wezụkwuru mmadụ onye ma mmadụ mgbazie ya nkịtị since that last year mụ na ekwu ozi ya ka o ruo this today. O wee kpọọ m nza, o wee kọwara m onwe kọwachara m onwe sị m na mama na ya debelu huge amount of money in dollars na bia. Mana to cut the whole story short, ya mechaa travel batazie ya soja na ezinụlọ ya bi nwunye na ụmụazị ya afrozi ya eje n'ebe ahụ ego ya dị n'ọdụ ka ekere ego anyị bụa of which na ego ọrụ zuru is more than 1 million. Na ego o debere na briefcase mago ego o debere fat ọ sị na etiri n'ime akpati n'ebe akwa dị na ọ dị surprise ka na ya ma na ọ bụrụ mmadụ bara ebe a je wuru mmadụ mana mmụọ jiri aka eme gịnị ewere o necha na ajụcha nwunye si ya na ọ bụrụ ya na-agụ ya na ihe awụ spiritual stealing. So mmụọ nwere ike inecha aka ihe eji wee gburu chi gị anụ na-agbachi gị anya ọkachigiri ya, mana mgbe ihe mgbu ya bido efu na ihe spend more than that. Chukwa chi gị chukwa ezumezu mụ na mmụọ gị na ha so ka ha kwutoro gị. Ha ma ekwe ka ihere eme gị, ha ma na-ekwe ka ị na-agba lọs, ha ma na-ekwe ka ị na-akwụ ọta maka na ha ma na ọbara isi ọbara agụba na ị nọrọ mma ihe ọma na-emere gị na ị ga na-erota na-egburu ha anụ. Ezumezu mmụọ na mmụọ mụ na ha nọ amadogo na ọnwa ọbụla emego m nke maachị na ọnwa ọbụla na mmerechukwa ha maka na onye kene sonye ekene ya. Ha ga na-eme ka ihe ọma na-aga m projekti m ji n'aka fọrọ ihe ha ga na-eme since ebido ya gbọrọ a na-arụ ọrụ na ya kwa ụbọchị kwa ụbọchị. Ha ga na-eme ka ọ na-aga you know why ha ga na-eme ka ọ na-aga ka oke m ka ha wee na-abịa ka m wee na-ekene ha maka na ekene nwaanyị na-agba akịdị karịa gwọta ọzọ. Ndị ichie ajụjụ m na-ajụ gị yes gị nwanne m anya gị nwa yes kedu mgbe ị gburu ndị ichie ebe nne na ndị ichie ebe nna gị anụ? Kedu mgbe ewu mmiri bụ arụsị sochi gị ọwụ mmụọ eji wee chekwa ngwuru na ọha niile bụ ndị ichie ka ị na-egburu ndị ichie ka ị na-egburu mmụọ niile eji wee chekwa ngwuru be nna gị anụ? Kedu mgbe ị gburu ha anụ last? Ịma ọnụ onye kene sonye ekene ya. Ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị kpọkọgo ha ọnụ chụọrọ ha aja ka ha gọzie gị. Ịma na nwatakịrị gwa mmadụ enwe okenye ebe ọ na-eje ọgwa ihe ọ ya ekwu na oruo. Ndị Igbo ji atụ ilu si na nwatakịrị nna ya zuru ohi dịrị ụgwọ na-eji ụkwa agbawa ụzọ. Ịmara na ị rekọgnaizi ndị ichie ebe nna gị na ndị ichie ebe nne ha rekọgnaizi ya gị. Ịmara n'obodo anyị na-achụ nta ego, ịmara na enwere ndị ichie na enwere spirit na entities of power that governs each town. Ịmara na imedo ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị mma ha emeghị introduce to ndị ichie nọ n'obodo ahụ ị na-eje kachiri mma wee dịrị gị. Ịmara ọ dị ka nwatakịrị na-erote okenye na-akwanyere okenye ugwu nwere ka okenye ahụ afụ ya ka ọ nọrọ ihe mgbu n'ebe ọbụla ọ nọ etiti ụmụazị ibie ka ọ bụ ya nkịtị. Ị na-echukwa chi gị a na-echukwa ya a na-echukwa gị. Ị na-echi gị ihe ọnụ na-eri ọ na-enye gị ihe ọnụ na-eri. Ị na-enye ndị ichie ha na-enye gị. Ị na-eche ekele ezumezu mmụọ niile sogoro cheta ha ka echeta gị. Ana m agwa ndị mmadụ na-ajakarịrị ọgwụ mụ nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu adị m agwọ ọgwụ ebelivu m n'oke ite ebelivu m n'ụdị ọgwụ ọsọ gị kpọọ ya maka na ebelivuru m n'ojichi onye ji chi eji ihe a na-ajakarịrị ọgwụ. Ihe mbelivu na ya bụ gbaba afa mmalụ mmụọ niile nọ na ngwu. Mgbe m bịachata n'ọdịnala gịnị ka m mere? Jụpụ ese mmụọ niile na ngwu
mmụọ niile eji hibe ngwurube nna, mmụọ niile so m, mmụọ niile na-atụ m anya ekele n'aka, mmụọ ndị na-emere m ihe, akpọrọ ha niile, chukwu ha ncha niile from A to Z, gwa ha gọzie m, chukwu agwụ m, agwụ ikwu nne na agwụ ikwu nna, ezumezu agwụ chukwu ha, gwa ha buje m ike, ha buje m ike na ihe nchọrọ iwu bilonia, ha na-eme ihe ọbụla nchọrọ ka m na-enweta. Ọ dị ka gị bịa n'Ugochi tụbụrụ na tempụl, etu a ka ndị mmadụ si abịa, ndị abịa mkpa dị iche iche, abịa mkpa na-abịa maka mkpa dị iche iche, mana abụrụ m onye na-eshi ihe ọbụla na soshal midia. N'ụtarị ya, abụrụ m onye na-eshi ihe. O nwere masquerade, one of the Asian masquerade in my town, a na-akpọ odogwu. Erụta m mgbe m dịrị ụmụazị, ọ na-awụ onwe mmemme a na-eme n'obodo, etu aka ewusi egwu eze-ana, odogwu omenala, omenala adịkwa egwu, odogwu omenala. Onye ọbụla bụ onye oraifite mara n'ogbe na-enwere mmụọ a na-akpọ odogwu omenala, ya ihe aka a na-akpọ ya odogwu. Odogwu anwa ndị na-akụ egwu na-akụzi odogwu omenala, omenala adịkwa egwu, odogwu omenala. Enweghị m ichefu that song. Mana o nwere ofu mbụba bịara n'obodo anyị na some time ago, Odinana Igbo missionary, wee gbusiwo ma ụdara ma ọjị ma ihe niile ejighị eme ọdụ na be nna, gbusiwo ha iketago na Odinana Igbo missionary. Mana onye bịa mee ihe a, ya na-emekwa omenala na be nna ya, na Odinana were ebe fada mechaa mpụ na ụtọ na agha o mere. Ndị niile ahụ bụ son of the soil sue wee dị agagharị na-ebuchu ihe obodo ji wụrụ, kere ebe ha nọ taa. Mejọ dịrị ebe ha ejebego obodo afọ n'ebe ndị dị ndụ adị ndụ ha na-ewere isi. Iburu ofeke, ofu onye wee ebe efekasị mmiri na-efekasị ọhịa, na-asị ngwa gị bute, ọ nara obi o were akwa chacha ahụ ya, sị ọ bụrụ ọgwụ ole ihe amara ya amụ ya, ihe dedere ndị ọgbọrọ isi n'ọgwụ ihe unu kwuru, n'ọgwụ ụnụ so na-achọrọzi ọ bụrụ onwe ya. Mgbe mpịwazi ya apịwazi gị wazụ. Can't you receive common sense? Ịmara ọlụcha ọlụ a nara owere akwadocha ahụ ya, sị ọ bụrụ ọgwụ ole, ihe amara ya amụ ya, na ihe amara ya ete isi, were ure nyocha onwe ya, tikwu agwa, were ure nyocha onwe, hapụrụ ya mgbọsị ya n'ọgwụ ụnụ nwasị na ụnụ achọrọzi ọgọsị na ọgwụ na-achara ya, ọgwụ na-achara ngwa butenye ya omenala na-efega mmiri sọfe ọhịa ofeke dị ka gị jeburu ebe ọ na-azụ nọ n'ụlọ, gwara nke dị n'ọfịa na-azụ na nka m wee bido na gị. Hey, receive sense. Ndị na-abụrụ ya nke ka ọ dị, eburukwa ma mmọnwụ obodo odogwu anyị wee suwa ọkụ. Ọ bụrụ na esiri ọkụ na-eburu ebu iwe ofeke bịara na obukọsịrị ihe niile anya mgbazi ebe o ji dọwa. But today, Ogbuefi EZE-ANA Ugochi to be restored, give back to my people. To one day, I masquerade. A new brand masquerade. Tata, come on, I'm going to come what the ego time go my instrument in the jacket. So, only very soon, was ya one more back for the first time. Mme video kwa watakwala gospel yon odogwu omenala omenala adịkwa egwu, odogwu omenala ịghọtara ya. So enyi wee kọbụ ya bụ try ba restore ba ihe niile emebiri emebi na ngwurube nna gị. Ngwurube nna gị bụrụ ebe emebiri ọfọ, je wachi ọfọ maka ndụ gị. Ndị ichie na-akpa aja ike, gị na ndị ichie kwuru nwanne gị na mmụọ ha ga-akwụdoro gị, ị na-eji olu na-eji Igbo. Ọ ha ga-eme gị introduce to ndị ichie nọ n'obodo ahụ ị na-achụ nta ego na before mmechie. Obodo oyibo ijela ịnọgo 10, 15, 20 years onwe ihe nọpụtara, na ọrụ oyibo epụrụ 10, 15 years onwe ihe nọpụtara. Ị gwakwara ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị niile eji obodo oyibo, ị gwara ha ijikwara ọjị were ihe mmee ihe ọnụ na-eri gbuoro ha anụ, wee gwa ha wara ha ọjị, gwa ha ha kwudoro gị, ha mee gị introduce to ndị ichie nọ n'obodo ahụ ị na-eche ka ije chụta nta ego. Na-echụta nta ego iweratara ụlọ na-akụrụ ụlọ kwuo onye kpara ya na ọ ga-akwụdoro ka ọ gaziere gị imeri ya. Na Abuja ahụ ị nọ, na Lagos ị nọ, na Port Harcourt ị nọ, egwekwarụ ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị wara ha ọjị, tụọrọ ha nzu, tụọrọ ha edo, tụọrọ ha nkwụ ọkụ, gbuoro ha anụ,
gwa ha niile ejekwa ebere taka iweta ihe ọma. Ị gwara ha ịma ọrụ ikwu nna gị, ịma ọrụ ọsọ gị ekwu. Ọ bụrụ na ị mere ya na ịnọ mba obodo oyibo zikwa ozi taa. Ọ bụrụ na ọ bụrụ ihe ihe emewu ma ọ nwe na be nna gị emewu ya, mụnwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ga-enyere gị aka kpọrọ ndị ichie ebe nne ichie ebe nne gị na ndị ichie ebe nna ha, yọọ ha ọhịa bi ha gbuoro ha anụ, chụọrọ ha aja ka a kwụsị mpịawa azụ. Apart from them, you can do nothing. You need their blessing. Ka ihe wee gaziere gị. Onwe ajụjụ ị nwere n'ihe gbasara ihe a nkụwa taa, n'ihe gbasara ihe niile ị kwesịrị ịma gbasara ndị ichie ya na ọzọ taịtụ ndị ichie nwoke na ndị ichie nwaanyị n'elu ụwa, na ndị ichie nwoke na ndị ichie nwaanyị ndị nọ na mmụọ, ndị anyị kpọrọ ndị ichie, sendere m meseji Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite bụ afọ ga-echọta m na YouTube. Ị chọọ isendịrị meseji 08057837672 Ogbuefi EZE-ANA Ugochi tubelu gbafa m. Ya gaziere ọnụ n'ọfọ.